Dịka ihe mmemme dịgasị iche iche achịkọbara iji wee merube ụbọchị udo n'ụwa niile nke afọ 2022, otu United Nations Peace and Positive Living Awareness Center UN-PEPOLAC ahọpụtago aka na-achị Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo nakwa onye ahụ ji aha otu Labour Party azọkwa onye isi ala bụ Maazị Peter Obi dịka Mayor nke udo n'ụwa niile akpọrọ Mayor of Peace. Ụmụafọ Naịjirịa ndị ọzọ karịkwara 70 n'ọnụọgụ bụkwa ndị otu UN-PEPOLAC hụtara dịka ndị tụnyegasịrị ihe maka ịkwalite udo n'ala Naịjirịa bụkwa ndị nwetara nkwanye ùgwù dịgasị iche iche. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Chigbata ji akụkọ a wee bịa n'uju. Ndị sonyekwara na ya bụ ọnọdụ ọfụ nke enyere ha bụ Archbishop Ecclesiastical Province nke Niger, Most Reverend Alexander Ibezim, onye ji ọkwa Managing Director nke ụlọọrụ Anambra Broadcasting Service, Sir Chido Obidiegwu, onye isi Mahadum Nnamdi Azikiwe dị n'Awka, ọkammụta Charles Esimone, Honorable Ifeanyi Metu nke sitere na Abatete, Oriakụ Ifi Onachukwu nakwa ụkọchukwu Ejike Abana nke ụlọọrụ ABS tinyekwara ndị ọzọ. Ya bụ mmemme nke isiokwu ya bụ ịkpa oke agbụrụ iguzobe udo dọbatara ndị nnọchiteanya udo, ndị eze ọdịnala, ndị ụkọchukwu nakwa ndị sitere mba dị iche iche wee bịa ya bụ mmemme. N'ozi ya ka Gọvanọ Soludo nke ọ bụ Chief of Staff nọchitere bụ Maazị Ernest Ezajui sịrị na ọchịchị ya bụ nke ga-agbadosi ụkwụ ike n'ịfụ na udo tọrọ atọ dị n'obodo. Bụ nyanwa ka o jiri wee guzobe otu mmadụ 15 bụ ndị ga-agba mbọ ịfụ na ikpe nkwụmọtọ na udo tọrọ atọ dị n'obodo nakwa na mpaghara ala Igbo. Ọ kpọkuru onye ọbụla ka fa na-aga n'ụzọ udo ma mee ka mata na mmepe anaghị abịa ma ọ bụrụ na enwee ihicha aka mgba, ọkachasị ebe ezi nchekwa nakwa ikpa oke agbụrụ dị. Onye bụ Managing Director nke ụlọọrụ ABS bụ Sir Chido kelere ndị UN-PEPOLAC maka ya bụ nnabata ma kwee nkwa na ọ ga na-agba mbọ n'ịfụ na ọ na-agbasa ozi ọma udo na Anambra steeti nakwa na mba ụwa niile, ebe o kwukwara na ABS ga-anọ n'isi ịgbasa ozi ọma maka udo. Onye bụ International Coordinator nke UN-PEPOLAC Nigeria, Right Reverend Ozioma Ozemena, n'okwu ya kọwara mmemme nke afọ a dịka ọ pụrụ iche. N'okwu ya ka onye isi ya bụ mmemme ma bụrụkwa eze ọdịnala nke Ụmụeri, Igwe Bennett Emeka, kọwapụtara mkpa ọ dị ịfụ na udo na-eguzo n'etiti ndị mmadụ bi na mba ụwa niile ma kelee Gọvanọ Chukwuma Soludo maka mbọ ya n'ịfụ na udo batara na steeti ya. Ọkammụta Ichezona Ifejirika nke ngalaba oyibo na Chukwuemeka Odumegwu Ojukwu University Igbariam nọkwara na ya bụ mmemme wee kụzie nkụzi gbasara etu udo tọrọ atọ ga-esi wee bata n'obodo, ọkachasị n'ebe mahadum dị iche iche dịgasị. Ya bụ International Day of Peace bụ nke eguzobere n'afọ 1981 site n'aka ndị United Nations General Assembly. Anọkwa na ya bụ mmemme wee gbapee Peace and Leadership Center Multipurpose Building Project Architectural Design site n'Awka. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.